n'ọlụ Akugo na South obodo n'ọlụ Akugo ọlụ Akugo na South odogwu jere mba akọsịla ife ọfụlụ na mba obodo gbagbo ebeluchi ọlụ Akugo na South obodo gbagbo ebeluchi onye ọbụla anya nsogbu onwe ya ọlụ Akugo na South asị m n'ọlụ Akugo Igbo bụrụ m onye bụ ọlụ n'ọkụlụ akụ ọlụ Akugo na South odogwu jere mba akọsịla ife ọfụlụ na mba obodo gbagbo ebeluchi ọlụ Akugo na South obodo gbagbo ebeluchi onye ọbụla anya nsogbu onwe ya ọlụ Akugo na South ịkọlọ onye ọbụla anya zọba onwe ya ụmụ Igbo banyere onye ọbụla anya zọba onwe ya maka na ọlụ Akugo ije o nwere onye nke gị nọ na South nwanne m kpebele ya ekpele maka n'ọlụ ụkwụlụ akụ o nwere onye nke gị nọ na be Mandela biko tinye nye na ekpele maka n'ọlụ ụkwụlụ akụ ije ililidelide ụmụ Igbo banyị Akachukwu na-akwa agụji Mike na South n'ọkwa mmụ na-akwa okwu ya ka mụ ada abịa na nkịtị n'ụwa Igbo n'onwere ife melu njisi unu n'ọlụkwụlụ akụ na South onye nwere ntị bịa nụrụ ọrọbịala ije na-eji m okwu bịa ife emele eme n'obodo Mande ndị banye ụkpa n'okpoko gburu na ọkwa ntị chiri nye ililidelide mgboju ọlụ ụmụ nwa awọ ọ na-agbadosa evivie na nkịtị ajụjụ ka mmụ na-ajụ ọ kwasịrị n'oji ọfọ ya na lili nọbụrụ ebe a tụlụ bọmbụ anyị bụ ndị Igbo na-ekwu wesi egbe ejeli mba n'emenu ma na ọ ga-adalele ololololo ebelebe kwuo ụmụ Igbo na ife eme mana ndị be anyị ndị Igbo abụghị ndị mmadụ na-ata n'obodo South Africa eziokwu na oriri nne mma akọzi one ya lone owu ije ọ bụ na ịgbala ọsọ ndị eke na South ihe agbakwọsị imige abụlụzie ndị ịgbala ọsọ imige emenu ma na ndị ya agbalịla ọsọ ụmụ ịta ọ dịka nke mela jụgo oyi obodo bulu xenofobia wee gbanye ibe na-eme ka unu wee malio na onye bịala iku nwa ya bụ nwa ọbịala iku n'enu ụwa nwazi anwa wee nwụrụ ịmalụ na ọbịala ije mụ na maka na akpụlụ onye nwe ọlụ n'enu ụwa akpụlụ onye nwe ọlụ na ọlụ ụkwụlụ akụ ije o nwere ajụjụ na ajụ ndị be anyị kedu ihe melụ n'obodo ọ bụ na anyị kpatali akpụlụ anyị n'ọnụ kedu ife kpatali ya Igbo mụrụ m onye bụ ife dị njọ mana oge elugo mgbe anyị ga-etinye anya na ana ka anyị mala ebe mmiri si banye n'opi ụgbọgịrị owu ije igwe ililidelide onye ọbụla mụrụ anya maka na ọlụ ụkwụlụ akụ ọlụ Akugo Igbo mụrụ m onye bụ ọlụ ụkwụlụ akụ asị ndị agwa na mma ya bụ obodo gbagbo ebeluchi oyibo asị m n'ọlụ Akugo agwalụ m gị agwa na mmadụ na ọbụla akụ ya bụ obodo nọmba bụ ebeluchi oyibo yoyoyoyo ije ọlụ kwuru faina Igbo amara wako helije ịghọtago se ise helije iyọtago
ọgaranya kwetalụ n'ọlụ Akugo na South hija enu High Chief jọrọ ọha na-esi obibi akene nze nwadị ma nze odogwu ojile egbe wee gbatu ụbịam n'Ọkịja onye Ọkịja achala ogidi eze ụmụọgọ bịa kene ọgaranya nwere obi salisali eze ụmụọgọ onye nwere gị na onwere ife adụresi ndị Ọkịja onye nnukwu ego ji ala atị azụ okwu ma kọmpi na iji gbala odogwu otu Smelters na South n'ime otu Skizers na South onye ọma otu Spidia ma kọzi ọnụ ya lone ọgaranya nwere ife ojile egbe wee gbatu ụbịam adụresi ndị Ọkịja bịa kede anụ nwere obi igbo na gbala ọsọ ogwu maka na dike ọgaranya gidigbam onye nwere gị n'elu ụwa na o nwere ife asị m ịgba ma akpanye ndị be anyị ka nje zute High Chief Ugochukwu Okafọ onye ọma Ugokwasi na-ekwulọbịa Ugokwasi dike wee kwulọbịa nnọọ ililo galonyo nke izizi na-ekwulọbịa onye kọrọ ililo galonyo abụ n'elu anya na o nwere ife ọ na-emela obodo ịgba ọgaranya onye na-esi gị ngọ ọdụ onye na-esi gị ngọ na-adị esiri Igbo bụ ngọ maka na ililo galonyo n'ụwa ndị be anyị ọ dịka ọfụluchi anya onye ego onye bụ managing director Ugo Piano Import and Export Pty Limited onye ọma n'obodo South Africa nnukwu mmanwụ onye nwere gị na onwere ife ezomọgọ asị na ililo galonyo onye ekwulọbịa nnọọ Ugokwasi ndị Igbo mekene ọgaranya gidigbam udokwu okwu maka na chi na-emele ililo galonyo dịka ọfụluchi anya ije ụmụ Igbo ka ije zutenụọ Honorable High Chief SOC Uduchukwu ọkwa na South Biakana ọkwa na South Africa onye ọma Ogbuefi Ugo nwanne nke izizi na n'uli onye eze na-ede mma Nze na ọzọ Ugo nwanne Akachukwu ekene ọgaranya bịa ka eyili mụ o ji efi ya mọgụ na n'uli niile eze nkotonko nyiri mkpuchi ọgaranya ngada ọkwanya bụ National Emperor ndị Unity Brothers na South niile 001 ndị Unity Brothers odogwu ka bụ na akpọ mezienu kọmpi na iji mala odogwu CEO Sababes Pty Limited n'obodo South Africa onye ọma ọgaranya nwere Igbo bụ ifele obodo na-eno Ogbuefi Ugo nwanne ọkwa na South onye ego ọgaranya gị ka mụ na-akpọ anụ nwere obi bịa ili oji ego azụ oku n'isokwa eshibe ibiribe ọgada na-ede mma ụmụ Igbo ka ije zute High Chief Onyebuchi Emmanuel Okonkwo odogwu nwa na iso na kalisia alụsi ego ndị Igbo mmanwụ alụsi ego odogwu na South Biakene ọgaranya ndị Nnewi ji dị ebube Chukwu ụzọ na mmichi oyimo ebube Chukwu ụzọ ọnụ na-eli eli bilikwe na ya bịa ụwa ọzọ ojimoto eme ọgụ ọgaranya n'aka Chukwu ekene
onye nwere gị nọ nwere ife ibilibe ọkada ezoghị bịa dulumo anya bụ CEO B&B German spare parts na South niile onye nnukwu ego ọgaranya nwere ife alụsị ego dulumo ka nna ebube chukwu ụzọ alụsị ego dulumo ka nna adụrụ esi ndị Nnewi South si ekene ebube chukwu ụzọ alụsị ego dulumo onye nwere gị n'ụwa na onwere ife ọgaranya iso na ndị nwe ife ịkọlọ ngwabunye elime ịgbawo ka ije zute n'onye echichi ọgaranya nwere ife sa nze ebele ọkpala eji akụ ọgaranya bịa yilimu onye nwere gị nọ nwere ife nze amala onye nke izizi na South Africa onye ọma yezo mma ọgọbili Satangaika onye ọma na-akpụ Agụọta Local Gọọmenti Odogwuo ezomọgọ na isokwe shibe ibilibe ọkada anụ nwere obi ka mụ na-akpọ wasili m kenelinye lọlọnya Lady Mrs. Onyi Delight nwa ka nwa achala ugo dị ebia weli Lady Onyi Delight ọpụta ife adịọ eletrik nwanyị obi ụtọ Tangaika na mekene gị asa lechebe asa mma kolibe maka na enweli enwe ije ume Igbo kọmpini kwulu kọmpini ka anyị ji malụ odogwu ọgaranya ngada n'ọnya bụ CEO Constant Sunrise Enterprises na South niile onye ego bịa weli ọkwanye bụ CEO Striving My Boutique Pty n'obodo South Africa niile aka na-emebe akwa emebe nwonyi ibilibe ọkada ezoghị bịa dulumo oyimo na amala onye ọgaranya amala onye ndị Igbo na-ede mma ije ịgba mama ebuli ịgbamụọ ka nnaba Imo steeti wee bata ọgbakụ na mba itoolu ka nje zute odogwu nwere ife Honorable Ifeanyi Ezem owele ndị Igbo niile owele na Northern Cape onye ọma owele dulumu ka nna wapanye bụ chairman ndị Northern Cape niile ezomọgọ bịa kana wapanye bụ chairman Nigeria Citizen Association Northern Cape odogwu nwere ipopo dike na mekene gị mmanwụ chairman ndị Imo steeti chairman Igbo Union Northern Cape onye ego dị isokwe shibe wapanye bụ CEO SM Gold and Diamond Ojigodemọgọ onye eze bịa tolomo aka na-emebe goldu ka njụọ ihe nyekwe bụ goldu ka ihelichi onye ọma Igbo na-ekwe owele Ojigodemọgọ bịa kana mama ebuli ịgbamụọ aba Anambra steeti wee bata ihe ala local gọọmenti Eziamuli village anyị jezute ọgaranya nwere ife ọya mụ ala ji egwu Chidoluo Esimọndụ bịa kene dara nwata etogo nke izizi na South Africa ọgaranya n'isokwe shibe dara ofu nwa bụlọgụ nke izizi na n'uli onye ego na nwere ife ukenke enyi jụrụ
igwe enyi ọsọ ọzụkwa onye ọcha bịala ụwa n'oji ndị be anyị enedie mgbe ite enedie nya bụ mgbe ite na ọ ga-agbanye ụlọ ọkụ oche gaso okwu ka mụ na-akpọ onye ego oyi m nwata etogo atụrụ esi ndị uli ka mụ na-akpọ odokwunya na chinye dị na mma daalụ ụmụ Igbo ka eje zụta oyima Honorable Chigozie Samuel Moghalu onye eze ka mụ na-akpọ pọpụla na Naịjirịa owulu na mkpọ bịakene ojigode na South Africa onye ego odogwu na mkpọ na mekene ofu nwa ndị mkpọ jide ebube onye ọma ọgaranya nwere ipopomu ivele onye ji gị n'oji ife onye nwere gị n'onwere odogwu oyimụọ na-ede mma odogwu enu owulu ndị Igbo odogwu ojigode ọgọ ka mụ na mkpọ mmanwụ ihe olije ngwabunye n'ime ịgba dike ka anyị na-abọ Surelia ka anyị jee zute mmanwụ Izuchukwu Benjamin Moghalu eze ọmọgọ bịa kene Akụọma na mkpọ ọkwa n'Australia ka ijele basa Akụọma n'Australia onye nnukwu ego odogwu nwere ipopo bịa kene signboard ndị mkpọ onye eze bịa dulumu aka Chukwu ekene gị ụmụ Igbo kwa kọmpini kwulu kọmpinu ka anyị ji gbalị ọgaranya onye ego CEO Benlink Investment Nigeria Limited onye ọma CEO Kentucky Designers aka na-emebe nwoyi onye bụ CEO Akụọma Global Limited onye ego mmakozi one ya lone ife odogwu na-eme owije asimu nekwa Akụọma bata obodo elibe ife egwuo Akụọma nọ na-esi na chi ọ na-esi na chi ihe ogbowu ije mmanwụ ka mbụlụ ịgbaje zụta oyimo Honorable Goodluck Chima Agim onye eze bịa weli wezi nwa bụrụ n'ọkụ ụdọ ihe bina n'ime Owerri n'ụmụ ọkwara nke dị na Njaba lokal gọọmenti n'Imo steeti ọgaranya nwere ife ọgaranya obi nye dị ọcha wezụmọgọ ndị sokwe shibe nkụ na Njaba onye ego mekene gị ọgaranya nwere obi salisali ofu mmadụ ji abajili wee dị ebube n'ọnya bụ CEO Chimes Rims and Tires oji taya eme ọgọ oji batịrị eme ọgọ onye eze na inwere ife ọrụ na bi nọ n'ike nọ na-emesi ife ike onye nnukwu ego aka Chukwu ekene gị ọgaranya ngada nkụ na Njaba ọgaranya akpaga kụọ elisi odogwu ego nye kalila amụnsu ka mbụlụ ịgba naba Anambra steeti ka njezụta oyimo Honorable Kenechukwu dum onye eze n'ịdị mma odogwu oyimo ọkaigbo n'azịa onye gobia dulumu odogwu ndị azịa ji dị ebube onye ọma agụnwele oyi na South Ekene wasili mụ kenelinya ezi papa nya
late chief Ogbuefi Eze Nwafọ ude gị na ndụ ude gị na ọnwụ wasili m keneli nye Ezinnene lọlọ agbara ichie Nkechi nyere Ezinne na ọ ga-adịle gị mma oweje wetie ọkaigbo n'azịa ndị be anyị ọkaigbo n'azịa na m ekene gị yiwi iwi ilili delide ịgbamụ na-egwu na-eme mgbatịveli n'ime ode gidigidi ka nje zụta oyibo ọgaranya ngada anyị chief Ifeanyị Ọhanyịka udogwu m ekene gị onye ọma anyị ego n'isochi anyị ego anyị mọni n'isokwechiwe ihe dị ọra mma nke izizi n'isochi niile adụresi ndị isochi dị ekene ọgaranya nwere Igbo bụ ifele eze ọmọgụ odogwu na-egadele m anyị ego si n'ọlụ akụgo ọgaranya si n'ọlụ kwụrụ akụ ihe ya bụ obodo bụ ebeluchi Igbo n'ọlụ akụgo obodo n'ọlụ akụgo odogwu jelu mba akọsịrị ife ọfụrụ na mba obodo gbagbo ebeluchi ọrụ akụgo na South obodo gbagbo ebeluchi onye ọbụla ga-asọgbu onwe ya ọrụ akụgo na South asị m n'ọlụ akụgo Igbo bụrụ m onye bụ ọlụ n'ọkpụrụ akụ ọrụ akụgo na South odogwu jelu mba akọsịrị ife ọfụrụ na mba obodo gbagbo ebeluchi ọrụ akụgo na South obodo gbagbo ebeluchi onye ọbụla ya asọgbu onwe ya ọrụ akụgo na